ọbụmata n'ụwa ihe ga-asụ ọ ga-esi anyị wee keta oke na ya n'ụwa anyị na-atụzikwu ya ọzọ ọzọ ọbụla anyị na-achọ ya n'afọ ya anyị na ya okike na nke o ji bụrụ mmadụ nwere ike ọ bụrụ na ụmụ ụzọ na-ebutara ọfụma ọwa na-arịọ ya site na aja masị ụwa ka ọ wụchaa ya ịnabata ya na ndị isi site na aja masị ụwa ka o chekwaba ezinụlọ ka ọ hapụrụ ndị ikwu na ibe ndị enyi ndị niile ọkụ ya metụtara ka o si n'ụzọ dị iche iche kasị anyị n'obi na mkpụrụ obi Jọs na mkpụrụ obi na-ekwezigara aga ụmụnne m iji kwado onwe anyị nke ọma maka ihe omimi nke a dị asọ ka anyị kweta na anyị emehie na site n'ịkwuterede anyị ebute nwa Chineke dị ike niile ka Chineke dị ike niile mere anyị ebere gbaghara anyị ndị anyị ga wetụga anyị na ntị ebere Chineke pụrụ ihe niile anyị kwere na nwa gị nwụrụ ọnwụ ma kulitekwa n'ọnwụ anyị na-arịọ maka nwa odibo gị na nna anyị bụ Jọs nke nwụrụ n'ime Kristi kulite ya n'ụbọchị ikpeazụ ka o soro keta oke na otuto nke Kristi onye si n'ọnwụ kulite anyị na-arịọ nke a site na n'ime anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-adị irikọ n'otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa ụwa niile. First reading. A reading from the book of Wisdom. The souls of the virtuous are in the hands of the Lord. No torment shall ever touch them. In the eyes of the unwise, they did appear to die. Their going looks like a disaster. Their living was like annihilation. But they are in peace. If they experience punishment as men say it, their hope was affliction. Grace will be their blessing. God has put them to test and proved them worthy to be with Him. He has tested them like gold in a furnace and accepted them as holy gods. When the time comes for His visitation, they will shine out as far as one true struggle. So will they. They shall rule nations, rule over people. The Lord will be their king forever. They who trust in Him will understand the truth. Those who are faithful will live with Him in love. For grace and mercy await those whom He has chosen. The word of the Lord. Responsorial Psalm. Our responses. In the Lord's own house shall I dwell forever and ever. In the Lord's own house shall I dwell forever and ever. I dwell forever and ever. Chineke
mkpụrụ obi m n'ala mmiri, gịnị ka m ga-ekwukwa? Nna, zọpụta m n'oge elekere nke a. Nna, nye aha gị otuto. Mgbe ahụ, otu olu si n'eluigwe na-asị, enyela m ya otuto, aga m enyekwa ya otuto ọzọ. Hosanna goes everyone. Oge elekere ezuola. Oge elekere ezuola. Ụmụnne m na-eto dị Jesu Kristi. Onye jisie ike. Mgbe a na-agụ ozi maka ọkpọkọ n'anya, afọ n'ime anyị na-emetụ a. Amaghị ebe okoro dị ọnụ akwa. Ikere ndị Ezenaja maka aka ọrụ anyị mgbe o jebere. Ene. Ahụrụkwanya ozozo nọ. O jebe ha mgbeze, jesi ala kwela. Ofu ajụjụ nke ma oge elekere gị kedu ụbọchị ọ dị nso. Gbakụsị nọ. Bịa. Ọbịa. N'ikwere oge elekere gị eme gịnị? Kedu ụbọchị ọ bụ? Ma nke mma nke gị ndị tụlasị Chineke egwuribe ntata. Erukwana mgbe Chineke o jigba maka ma mara oge elekere. So ofu onye mara oge elekere ya kedu onye ọ bụ? Jesu Kristi. Maka na ọnwụ ya bụrụ ọnwụ nke ya, ọnwụ mgbapụta ka o wee bara anyị. Nwanne m kwadobe na ịmara oge. Ịmara mgbe ebe elekere ya eme gịnị? Kedu ihe eji wee buru ajọ obi si lasi bata n'isi ya? A na-ekwe n'afọ ọzọ iri na shọl ya bụ Disemba. Ha anụ ka iji ka ihe ka mma ejo oge elekere gị zuo ebe ọsọkwa gị nọrọ eburu gị megide dobe gị ebe a. Anyị na-ekpe ekpere ihe anyị na-ekpe na ekpere bụ Chineke ọ nwekwara obi ya meziela ihe ebere anyị amakwa na ọ bụ eziokwu nke bụ eziokwu ndị n'ihe ụka na-ekpe na ekpere Chineke na onye amegị n'ọgbara obi ya n'ọgbara mbọ mana o zuru oke ya afọ ome gịnị na-eri ya ebere. Ọ gwa gị anyị na-egbu abụrụ eziokwu. Ọ bụrụ na ọ mara obi ya, ọ bụrụ na ọ bụ onye arụrụ ana, ọ bụrụ na ọ bata osu ofu onye si anaghị m enye nsogbu ndị nọ ya na ngosi ihe enye nsogbu mana ị gafee ahịhịa egburu ọkụ. N'anya anyị nwere na okwukwe na ntụkwasị obi ma ọ bụ Chukwu onye dị ebe ebe onye si n'ọnwụ kulite nwa ya bụ Jesu Kristi ka onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta. Ha bịa kwere n'ozi ọma nke nzọpụta ebighị ebi, gbanwee ndụ ha, bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ, eziokwu na ndụ. Anyị arịọ gị biko dị nwere ọnụ. Gị bụ onye nwere Chineke na nweta mmanya, Chukwu na-ekwe na ụwa mere bụ. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwụnahịrị ha, Chukwu na-ekwe na ụwa mere bụ. maka ndị niile gbakọtara ebe a ikpere nwanne anyị na papa anyị bụ George ekpere, ka anyị na-elota oge niile nke ndụ anyị na otu ụbọchị na anyị ga-aza ajụjụ maka echiche anyị gaa, okwu ọnụ anyị gaa, na omume anyị gaa. Anyị arịọ gị biko dị nwere ọnụ.
ọgwụgwụ na ndụ anyị niile. Gị ka m ga-eso na ije gị ka m ga-eso nwee ọgwụgwụ. Ọ bụrụ na ụzọ m ga-adịba ọchịchị. maka ndị niile nọ n'ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ebere ya, nye ha ngọzi niile nke si n'eluigwe, benye ha ahụike nke ahụ na nke mkpụrụ obi. Anyị arịọ gị biko gị nwenụ m. Gị ka m ga-eso na ije gị ka m ga-eso were ọgwụgwụ. Ọ bụrụ na ụzọ m ga-adịba ọchịchị. Ka ịhụnatazie n'isi anyị chee Chineke n'ihu mkpa dị iche iche anyị bụ n'obi, ọkachasị maka ezumike nwanne anyị na papa anyị bụ George na nkasi obi nke Nke nna anyị na nwa odibo gị bụ George, na nke ndị niile nwụrụ na Kristi, onye dị ndụ na-achị ebe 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 ebe. Amen. Iwenu, alo onyinye anyị na-ebunye gị maka nzọpụta nke nwa odibo gị na nna anyị bụ George. Ka Kristi were obi ebere fee nwanne anyị ikpe maka na o kwenyere na Kristi bụ ndị nwere unu na-ezọpụta ya. Anyị na-arịọ nke a site na Kristi bụ nna anyị.
onye nwe anyị nọnyere unu welite n'obi elu anyị nyerukwu elu tupu anyị ekele. It is truly right and just, our duty and our salvation, always and everywhere to give you thanks, Lord, Holy Father, Almighty and eternal God, through Christ our Lord. In Him, the hope of blessed resurrection has come, that those saddened by the certainty of dying might be consoled by the promise of immortality to come. Indeed, for your faithful Lord, life is changed, not ended, and this earthly dwelling turns to dust, and eternal dwelling is made ready for them in heaven. And so, with angels and archangels, with thrones and dominion, with all the hosts and powers of heaven, we sing the hymn of their glory, and without end we are praised. Holy, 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 holy is the Lord. Holy, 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 holy is the Lord. Lord, Lord of paradise, heaven and earth.
ihe ọmịiko okwukwe iwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbitere ọnwụ ya anyị ekele gị acha nke ndụ n'ikotu ọka nzọpụta na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tozuru ekwuru ihu gị na-efe gị anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-akpọkọta ọnụ site na mmụọ nsọ. Chetakwa odibo gị bụ Jọọji onye isi n'ụwa akpọrọ mkpọrọpụta gị ebe jikọtara ya na nwa gị na onye nke ọnwụ ya mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna ndị dị nchekwa nke mbilite n'ọhụrụ ahụrụ a were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka i mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa atụ ụwa keta ebe ndụ ebighị ebi ka anyị sorokwa ha n'etu ndị elu dị ebube site na Jesu Kristi onye ọbụla. Zọpụta ya na-arịọ ka o sekwana aka ihe niile were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị ewekwara ahụ nsogbu niile were nchebe dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị udo ka m na-ahapụ unu udo oke m ka m na-enye unu elekwara anyị na njọ anyị gaa ha lekwata anyị okwu eke nzukọ gị nye enyi usoro ịchọrọ otu mgbe niile ka uche siri chọọ iwe ndụ na-adị ebe udo nke ose bụrụ ụwa were unu mgbe niile Nyeritanụ ibu unu ekele nke udo. Constantis fuis in eternum, quia pius est, requiem eterna dona eis Domine, et lux perpetua luceat eis. Constantis fuis in eternum, quia pius est. This moon of Franco, Kenendo, Galo, Kambaro.
I stand on behalf of family of late George Okoye-Ogbachalu, Ikwelle father, and Oka, they are relying on our father. We are grateful for the honor you will come to us, to come, you will sympathize with us, one with us, and cooperate with us. My interaction with some of the fathers showed they came from our diocese. Here I also know God's guidance, grace, and favor. The same thing applies to everybody that came to sympathize with us. You understand? Pray for us this guidance and direction. Thank you, sir. Thank you. Ave Maria kene madoni ne beleba. Ande bela ni kem pa kanko mananya chabe. Mandi no iru mandi no nazu. Aine kene no ne wena yo chineke. God no chama na Jesus. Izo picha ine kene duwe. Ai kene bolonye dani semme. Kora aine kene God le grama na Jesus. Ini never. Piti ni never. Rahiti akoto to God's grace to Christ our Lord. Amen. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ile ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere, ka anyị jiri umeala rịọ Chineke onye na-enye niile ndụ ka o kulite ahụ nwanne anyị na papa anyị bụ George, onye anyị na-ebi ugbu a na-adịghị ike na n'ọnọdụ nke ndị nsọ na mmekọ nke mmụọ nsọ. Ka o mee ka o sonye n'otu ndị nsọ nke ndị niile kwere gara aga. Ka o gosi ebere n'ibe ọ ga-ebe ya. Nwanne anyị bụkwa onye akpụgboro ugbo ojii, onye jọ mgbapụta, onye na mere ọnọdụ ugbo aka nke isonye nke atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ nke ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Nyekwara anyị bụ ndị ka
kwesịrị anyị niile ga-eje ife Kristi otu ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị anyị. Amen. Amen. Don't you look out for you? Oh, yeah, hang. Right there, hang there. Nope, hang. I see it. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka anyị kpere ekpere maka nwanne anyị na nna anyị Jọn. Ka anyị rịọ Onyenwe anyị Jesu Kristi onye bụ sị, mụ onwe m bụ ike n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, asịkwara na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ kwere na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ka gị onye gbara anya mmiri n'ihi ọkụ Lazarọs nke anyị anya mmiri, anyị ayọọ gị Kristi. Anyị ayọọ gị nụrụ ọnụ anyị. Ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị Jọn ndụ ebighị ebi, anyị ayọọ gị Kristi. Anyị ayọọ gị nụrụ ọnụ anyị. Ka gị onye nwere okporo chigharị na-echegharị nkwado iru paradaịs, nabata nwanne anyị na nna anyị Jọn n'eluigwe, anyị ayọọ gị Kristi. Anyị ayọọ gị nụrụ ọnụ anyị. Eji mmiri nke baptizim gwụchaa nwanne anyị Jọn njọ ya, chekwa ya mmanụ nsọ nke nzọpụta, o Onyenwe anyị, nye ya ezumike n'etiti ndị nsọ gị, anyị ayọọ gị Kristi. Anyị ayọọ gị nụrụ ọnụ anyị.
eji oriri nsọ nke ahụ gị n'ọbara gị zụọ nwanne anyị George, ka inye ya oche na nnukwu oriri nke a na-eze gị. Anyị ayọ gị Kristi. Anyị ayọ gị nụrụ ọnụ. Anyị nọ n'udo n'ihi ọnwụ nwanne anyị na nna anyị George. Biko were okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie anyị obi. Anyị ayọ gị Kristi. Anyị ayọ gị nụrụ ọnụ. O Onyenwe anyị, ụzọ ebe na-abụọ ka anyị ayọ gị merụ nwanne anyị na nna anyị George. Nke mbụ, nwa odibo gị gbara opie ime ihe bụ uche gị, ekwena ka ọ daba n'ahụ ya mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị nọ n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị kwere ọnụ. Mee ka ebere isikwa etu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-ayọ nke a site na Jesu Kristi Onyenwe anyị. Nye ya ezumike ebighị ebi Onyenwe anyị. Ka ife nke ndụ ebe ebechakwasị na mkpụrụ obi. Ka mkpụrụ obi ezumike na ndokwa. O Chukwu, anyị na-ayọ ebe anyị na-akwa alele maka ọnwụ nke nwa odibo gị na nwanne anyị George. Ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-adịwanye nso. Nye anyị gracia iji na-akwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ihi na-eji ndị oge mkpa mgbe niile. Ka ọnwụ mberede, ọnwụ akwado ghara ibudo anyị. Kama ka anyị na-eche nche mgbe niile, ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banye na aṅụrị ahụ ga-ebighị ebi site na Jesu Kristi Onyenwe anyị. Ka Maria nne nke Chukwu, nne dịkasịla obi ebere, onye nkasi obi ndị na-eru uju anyị n'aka mma ya, mkpụrụ obi nke odibo ya na nwanne anyị George, onye ji hapụrụ ụwa nwa. Ka o site n'ebere ya dị ka nne nwee ike ịrụ ọsịsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya n'eluigwe, biri na ya ebighị ebi ebighị ebi. Nye ya ezumike ebighị ebi Onyenwe anyị. Ka mkpụrụ obi ezumike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe, ka eme uche gị n'ụwa na-ese ya n'eluigwe. Nye anyị tata ihe nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ya, etu anyị gbaghara ndị mehiere anyị. Ekwena ka ikwenye n'ala anyị, ma zọpụta anyị n'aka ife. Ekene Maria, jupụtara na gracia, ụwa na-eju, ịdị ngọzi n'etiti ikoro niile, ọ dịazị ngọzi n'afọ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọwara ego ndị dị arịọ ike a na amanye ọnwa ya. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ego na-esibu na kịta na ego niile n'ụwa ebe ha. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ego na-esibu na kịta na ego niile n'ụwa ebe ha. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ego na-esibu na kịta na ego niile n'ụwa ebe ha. Nye ya ezumike ebighị ebi Onyenwe anyị. Ka George zuru ike na ndokwa. Ukwe.
Daddy, you meant everything to us. You taught us to be disciplined and love everybody around us, irrespective of the biological connection with that person. One of the very fatherly legacies you taught to us from the onset was that of hard work is the only solution to poverty. This has remained our guiding principle. You made it clear that we should all strive towards ending ourselves and honest living. As a well-earned wealth is far up with love. With the help of God, you made us the men and women we are today. You were our first teacher. We remember how you support us with all class assignments. In some cases, hired the best of private tutors to guide us through our academics. Their love for knowledge was unrivaled. Made sure that we never lacked any resources needed to support the course of learning. You took it upon yourself that you place learning and knowledge above material acquisitions. You consistently made it clear that wisdom and knowledge will always guide you in making the right decisions. You tested bad behavior, illegality, disrespect, and disobedience. For you, these things were not consistent with anybody that valued decency. You were an engaging personality. Nobody came to you without you not having a robust discussion on topical issues. Because of your strict moral principles, bad characters dissociated themselves from you, while people with virtues were always eager to tap from your wisdom and your advice. Daddy, you taught us that there is dignity in labor. It is not by how much you acquire, but how well. Your moral teaching on respect, values, and ethics cannot be erased from our memory. You are an epitome of strength, courage, and determination to exceed against expectations. Even though you are no longer here, that the values your parents have been etched in our subconsciousness, and we promise to carry their legacy forward and make you proud by our behaviors and character. We forever know our confidence in our teacher. Daddy, as a young
and grant you eternal rest in God's kingdom. We love you, Daddy. Till we meet again from your goodness. Thank you, Daddy, for all that you do. Then, Mama. Amen. Kankulobi John Zulike Nandoba. Oto di Jesu Kristi. Na ndụ ebere amen. Biko ụmụnne anyị mbụ ọgbachara. Ya anyị na-enye unu ekele. Na-enyekwa Chineke ekele n'ihe ọma niile o mere anyị. A ga-akwado ụlọ nke nwere n'ụwa, enwere m ebe ọdịdị ka ya mma n'igwe. Ọ dịghị ihe Chineke apụghị ime, ọ dịghị ihe Onyenwe anyị apụghị ime, ọ dịghị ihe Chineke apụghị ime, ọ dịghị ihe Onyenwe anyị apụghị ime, ọ dịghị ihe Chineke apụghị ime, ọ dịghị ihe Onyenwe anyị apụghị ime, ọ dịghị ihe Chineke apụghị ime, ọ dịghị ihe Onyenwe anyị apụghị ime. Naanị abụ ka ndị nsọ jiri kwado mgbede Jeriko. Naanị abụ ndị nsọ jiri kwado mgbede Jeriko. Naanị abụ ka ndị nsọ jiri kwado mgbede Jeriko. Ka ndị nsọ jiri kwado mgbede Jeriko. Ọ dawo, mgbede Jeriko. Ọ dawo, mgbede Jeriko. Ọ dawo. Naanị abụ ka ndị nsọ jiri kwado mgbede Jeriko. Naanị abụ ka ndị nsọ jiri kwado mgbede Jeriko. Naanị abụ ka ndị nsọ jiri kwado mgbede Jeriko. Naanị abụ ka ndị nsọ jiri kwado mgbede. Jerusalem ọ bụ obodo bụ ụzọ. Jerusalem ọ bụ obodo bụ ụzọ. A sị na m enweghị ego ọ ga-eme ka m ghara ije n'igwe. Nna m enweghị ego ọ ga-eme ka m ghara ije. Jerusalem, Jerusalem, ọ bụ obodo bụ a sị na m enweghị ego, nna m enweghị ego. Gị nwe ndụ m, gị nwe akụ na ụba, eso masịrị gị welu ya mee. Gị nwe ndụ m, gị nwe akụ na ụba, eso masịrị welu ya. Ebe obibi ndụ n'igwe, ebe obibi ndụ n'igwe, onye ọbụla ga-eje ya ma mmadụ mee, mmadụ mee. Ebe obibi ndụ n'igwe, onye ọbụla ga-eje ya ma mmadụ mee. Ebe obibi ndụ n'igwe, ebe obibi ndụ n'igwe, onye ọbụla ga-eje ya ma mmadụ mee. Ebe obibi ndụ n'igwe, onye ọbụla ga-eje ya ma mmadụ mee. Onye agbara ego, onye ọbụla agbara ego, onye ọbụla ga-eje ya ma mmadụ mee, mmadụ mee. Ebe obibi ndụ n'igwe, onye ọbụla ga-eje ya ma mmadụ mee, mmadụ mee. Si ebu ọgbara ego, si ebu ọgbara ego, onye ọbụla ga-eje ya ma mmadụ mee, mmadụ mee.
ebe obibi ndụ n'igwe onye ọbụla ga-eje ya ma mmadụ mee onye nche nọ nso onye nche nọ nso onye nche nọ nso ọ dịghị ala n'ụla onye nche nọ nso onye nche nọ nso onye nche nọ nso ọ dịghị ala n'ụla na Chineke nọ nso ọkpọrọ ya nọ nso onye nche nọ nso ọ dịghị ala n'ụla onye nche nọ nso onye nche nọ nso onye nche nọ nso ọ dịghị ka idozie n'ọka mma ọ ga-aka mma ma idozie n'ọka mma ọkpụkpụ ahụ dịrị mụ na gị nwanne m ọ ga-aka mma ma idozie n'ọka mma okwu ahụ dịrị mụ na gị nwanne m ọ ga-aka mma anyị naba dịrọ ihe na-ebe onye ọbụla were oche ụra rụrụ ọnụ Jizọs ka ọ na-asị were oche nwanne m ike agwụla gị nwanne m were oche anụrụ m ọnụ Jizọs ka ọ na-asị were oche nwanne m ike agwụla gị n'ọrụ n'afọ nna enwe na mmụọ nsọ agụ na-agọzi anyị gọzie onyinye enu ose bụ ayọ ka ịnata n'afọ ọma site na kịta agụ nwere anyị enwe na mmụọ nsọ agụ ụzọ ụwa ndị nọ na tebụl ugbu a bụ ndị zone 1 ndị St. Anthony zone 1 aha nọ na tebụl ugbu a aha nwa bụ ụzọ ndị ọzọ wee na-eso ndị ọzọ ya na-eso ọ bụ na ha ikpeazụ obu ka enyi kpọkwa wikend na ọsọ dịka ụzọ ndị Ezenaja ndị ọzọ mere azụ unu ewe na m iwe n'obu ka enyi ka ọsọrọ ya otu obere nwa bụ otu ọ bụ obere nwa ọbịa bụ ọba ma esi n'ụlọ